Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị okenye kwuru na ọ dị mma ịgba ọsọ ihere karịa ịda ada ihere. Akụbụzọ hapụrụ obodo ya gaa n'ebe ọzọ ile anya odibo n'ihi na ọ chọghị ka ndị be ha menye ya ihere n'ihu. A sịrị na ahụghị ebe ebidoro aka ebido n'ikpere. Ugbu a ebe Akụbụzọ enweghị odibo, o nwekwaghị ezi olileanya banyere ịkpọta onye ọbụla n'ụbọchị ole na ole. O chetara Chinedu, nwata fere ya nke ọma n'Aba Ngwu. Ya mere ọ gaa ịhụ nne na nna Chinedu ahụ n'Amakụ ịmata ma ha ga-ekwe ka Chinedu soro ya biri n'Ịva maka naanị otu afọ. Mgbe o ruru, a nabatara ya nke ọma. Ọ kọrọ nne na nna Chinedu mkpa ya, rịọkwa inye aka ha site n'ime ka Chinedu soro ya ọzọ maka afọ ahụ. O kwere nkwa ịkwụrụ ya ụgwọ akwụkwọ na ịzụrụ ya uwe na akwụkwọ. Nkwa a tụrụ nne na nna nwata ahụ ka ọgwụ, n'ihi na ihe na-esiri ha ike hinne. Akụbụzọ gwara ha na ya ga-aga ala bekee na mmalite afọ na-esote afọ ahụ, ya bụ n'afọ 1947. Ọ bụ naanị ihe dị ka otu afọ ka ya na Chinedu ga-ebi. Ọ gwara ha na ọ bụ ya na-eso hedmasta ụlọ akwụkwọ Ịva n'ihi na ya achọghị ịbụ onye isi, ka ya nwee ohere ijikere maka ọpụpụ ya na ngwụcha afọ. O meghị ka mmadụ mata na ọ bụ ahụhụ ka e nyere ya maka ọgụ ya na ndị nkụzi ya lụrụ n'Aba Ngwu. O kwukwara na ọ bụrụ na Chinedu enwee ndidi na ọ ga-eri azụ ukpo, n'ihi na ọkụkọ adịghị echefu onye kwụrụ ya ọdụ n'udu mmiri. Iji mee ka obi sie ha ike, ọ sịrị ha na ọ dịghị ihe a na-achọ achọ n'ụlọ ya. Ji, akpụ, ọka na ụmụ ihe ndị ọzọ na-achọ onye ga-eri ha. Ihe Akụbụzọ kwuru juru nne na nna Chinedu afọ. Ha kwekwara ya nkwa na ije ya ga-enwe isi Gbanịa ka anyị chọpụta. Ndewonu.